Igbo Igbo ekenekwa m unu. Asị m ka ntị ọnụ na anwa ihe na-achị ịnagala anyị ihe nchọ iti ọnụ ya. Biko na asụsụ Igbo na-anwụzikwa na anwụ, asụsụ Igbo na-anwụzikwa na anwụ. Ụmụazị ya na-aza asụ nwa Igbo. Onye sọkwa m na oyibo adịrọ mma, mana ụmụazị anyị a na-aza asụ nwa Igbo. Onye kpara aka n'ọnụ ọsị gị I'm doing this, onye kpara aka n'ọnụ I'm doing that, ifuzi ebe ndị Igbo na-akpa nkata. Ịmọgụ na onu Igbo adịghị ezu ezu. Onu Igbo adịghị ezu ezu. Ife onye Igbo ọbụla na-asụ oyibo, ịmọgụ na onye Igbo ka ọ no mata ọnọbụla o si wee sụọ ya, ọnọbụla o si wee chọọ iti ya tinye ya, onye Igbo bụ onye Igbo. Mana o nwere nchọpụtazi na asụsụ Igbo na-anazi ana. Ndị nne na nna kwesịrị na-akụziziri ụmụ ha Igbo na-akụziziri ha oyibo. Ị nọ na n'ime moto niile na-apụ apụ eje ụlọ, odoga anya na onye na-agwa okwu bụ onye Igbo, na mmadụ na-aba bụ ndị Igbo, na ha si ofu ebe pụta, na ha si ofu ezinụlọ pụta, na ha si ofu ime ụlọ pụta na-eje ụlọ. Kata ma ha ya asụ Igbo kpaa nkata ka onye nọ ha n'akụkụ ghara ịnụ. Ha kpara nkata sụwa oyibo na ya. Onwe nkata ya bụ emekwa na o nwere aṅụrị na-adị na onye gị na-anọ na-asụ asụsụ bụ unu gị na-abụ anụ nwere ha na-akpọ asịrị. Unu ewere asụsụ kụọ asịrị kụkọta, onye nọ n'akụkụ ama nụ ihe unu na-ekwu. Mana nke a bụzi onye kpara aka ọsị gị ya eme na onye kpara aka ọsị gị ya eme. Anyị na-agbago agbago ka ya na-agbada agbada, maka na ya wụ ihe otego aka ikwubere akwubi ya, mana ka a na-ekwu ya ka anyị na-adakpu n'ọnụ, ka a na-ekwu ya ka a na-adakpu n'ọnụ. YouTube channel anụ nwa mmepụta m ya ka mbebe asụba oyibo na enwe m ọzọ na-asụ oyibo na, mana nke a bụ maka ndị Igbo. Ihe ọbụla bụ ihe gbasara Igbo, ihe ọbụla bụ ihe ọbụla gbasara Igbo, ma omenala o, ma ozi o, ma njakịrị o, ma atụmatụ, ma inu, ma nkụzi, ihe ọbụla dị iche bụ ihe Igbo anya na-asụ ya. Okwu ọbụla bụ okwu lili isi, okwu lili isi nwe ka o si ada, anyị atụ ya ọnụ. Biko na asụsụ Igbo na-anazi ana. Oleta ka ụmụazị ha na-aza asụ nwa Igbo, mana onwe ka isi ya tụpụrụ ofu onye okwu dị agha ọgbakalịwa iji wee kpalịa m nye inserted me ntọta m not Igbo. Ngwa sụọ nne ya na ka anyị nụ, sụpụta ya ka anyị nụ. Amụm na ha na-eme ya ka igosi na onye a ka gaa akwụkwọ, ka amụm ka ha na-eme ya ka igosi na onye ahụ pụrụ apụ nnukwu chịkọnata ihe ndị oyibo na-akpọ exposure wa anya. Amụm ka ihe ha na-emeli ya maka ya anụ na aka njọ ebe ụmụ nwaanyị anyị na ụmụ ikolobịa anyị nọ. Ịfụsịa nwanne gị nwoke ya asụrụ ya Igbo, esụwala ya oyibo. Mmakwa na ọnụbụrụ onye Igbo si sụkwa oyibo elu sụọ na gaa akwụkwọ Cambridge ya Harvard gụcha ọsụ oyibo anyị ma na onye Igbo ka ọ enweghị ihe ịkọtali. Igbo adịghị ezu ezu, onwekwana enweghị asị anaghị asa ezi ahụ. Igbo gụọ enu gụọ ana, sụwa ofu English ya asụ gbam na ọ dapụghị n'ọnụ. Aya mago na Igbo onye Igbo ka onwe ka ndị obodo a si eme, kọta anọ m Lagos, onwe ka ndị ofe mmanụ si eme. Apụtakwa afọ nwanne ha ya asụgidere nwanne ha asụsụ okwedi ha na-achọghị ibe ego, onye ahụ ebiela ha ya ego. Anọgo m n'ugwu Hausa, ịchọ ka onye Hausa bịala gị ihe ego kịta, ịsụgharị ya Hausa, ọghọtago ogo na egbu onye ebe ha, mana asụsụ ahụ ịsụrụ ya onye ha elesi gị 200, olesi gị ya 150 bịala gị ego. A ya emekwanụ nkụzi Igbo na chanel a agosi na ego n'ebe ihe niile bụ Igbo ka isi asụ ya abịchịdị agụọ ya n'Igbo 1 2 3 4 agụọ ya n'Igbo. Maka nya bụ ihe a na-elizikwa ya ihe n'ahụ. Biko nne na nna kụziere ụmụazị n'Igbo na Igbo na-anazi ana. Ọ dịzị aka asị na ndị ọcha ndị be anyị bi obodo oyibo kazi akụziri ụmụazị ya n'obodo oyibo Igbo karịa ndị nọ na ana ya anụ. Onye zichazi abata kpọrọ nwa ya ga-akalụ onye isi obodo Igbo, akala onye nọ ana Igbo ya asụ Igbo, kala onye nọ na Naịjirịa ya anụ asụ Igbo. Ihe megbukwa unu. Ọ bụ na ha akụziri nwa gị Igbo, ihe lemegbuo gị. Mgbe gboo ofu onye na-enwe n'afọ 3, mụnwa nọ ebe anyị nwere m afọ 3, enwere m afọ 3, nne na nna ya aba n'ofu, ndị oyibo abaghị ofu.
imezi mmiri chukwu n'ụlọ ụka abaa gị ofu ọbụla ịtọ, itinyezi afa nna gị ọbụla ịnọ, mana kịta iji mmadụ ọsị gị afọ ya wụ Miss Rose, kekwa na afa surname gị onweke ofu Sylvester kpọọ. Biko nụ kekwa na asa n'anya, ekenekwa m unu.